Biko ngam biko. Madam, atahononge. Nwa gị n'oge paradise n'ụwa ị na-ekpori mando. Anyị kwuo na anyị ga-eme fasting 14 days ime 13 na-eripụ nri. Nwa m ya amakwana akpachakwana m anya eme ọkwa na ụsa ka o so nye. Okay, ọsa. Ọkwa ụsa o. Ị na-agụ Chineke. I'm only but a messenger. Ma n'ọnụ m. Ịma rules anyị na chọọchị anyị. Onye da iwu anyị mmụọ nsọ na-apịa ọtala bụrụ mmụọ na-apịa mmụọ nsọ na-apịa iso anyị ekwekọrịta ife ọ na-esiri gị ike na ebe ibi itinye gị ịgbanye AC ọ nwere ihe iti na-eme enwe AC enwe fan emefasị nke ihe dị mmadụ begị na mma na-erisemo ma nne ji ibi na mmalịcha ụlọ ịmahazi na ihe na-esi ike nwa gị nwoke ya mela donation cha nya dokwa mmụọ nsọ mekwe Chineke ka Chineke dị happy cha ọkpachakwa n'anya eme ihe ha kpachara n'ọrụ biko mkpuke ya na ya ezila anyị tiri anyị mkpu biko ewo akegbuenu mo mene ebele ọkwa ụsa ọkwa ụsa menye ekwu oke nwanyị na nwayọ ekwu oke mee ya na mama efe ntị afa m biko nwa m biko This world is turned against me. It seems I have no one. Every night and I never stayed in the church. No, not in the church. Young shepherd. Young shepherd kind of the pastor kind of Kanyaboka. The pastor? Come forever. Beard, the Panama go transform my baby. Transform Anka. This evil will die. That's moist. No, someone I go Africa. The more lights, Kevin Aga. Oh, guys, that you go sanitation. Hey, come here. Hey, the pastor. Hey, I did the pastor.
ọ na ya dị ka obi ke bia va ka ya na nwunye nye ji ọsọ wee fụ a sị na ha na-eje mountain ke fasi a sị na ụzọ unu ụza chọrọ na ka afọ ị ga-ezuwe n'ezi jere na ị ga-ezuwe Is your brother be? God forbid. nye di gị ara ka ọ nwụọ ma ọ dị depressed education ọmụ ha ma ya Bible na-akọ ihe nke a ya ọkọ Bible mo amaokwu ya na ọsị gị nye di gị ara ka ọ nwụọ ma ọ dị depressed na kwa anya o mana this Bible o contain many things n'ụwa anyị ma dị na amaokwu ya ọsị gị nye di gị ara ka ọ nwụọ ma ọ dị depressed. God have mercy upon us. Yeah. Bible contain kwa wa niile. You be mumu. Hi. Even though I can depressed since morning. Forget I'm not church you. Obi m heavy. But can you notice here since you to never. Obi adoro mo mma nakata mo no. Wesi na kan je ngwe Bible we na edi. Ozugbo nje ne mepe amaokwu a. O ya bi easy flash bu n'iru ja. Anụ arụ ya chọrọ ka ọ ṅụọ ara. Anụ arụ ya chọrọ ka ọ taa nwa. Anụ arụ ya chọrọ ka ọ kwa iko. Mana m gaghịkwa ime ya anụ arụ ya chọrọ Chineke nekwa m. Asịrị m gaghịkwa ime ya anụ arụ ya chọrọ Chineke nekwa m. Imetifa kata inwe ebe akita. Wala iske ihe ọkwana. Ile ju ya chi gị. Anụ arụ gị chọrọ ka ị taa biskiti mụ, anụ arụ gị chọrọ ka ị ṅụọ mmanya mụ. Agaghị m inye gị ihe anụ arụ gị chọrọ n'igwe na-ekwe m. Wala ite elu biskiti nke m na. Jide ala ihe nje biskiti mụ. Ka ngwa agụ ngwụcha gị ya we ife ọkụchi ntị oke eme. Kifa ala na-aba. Okay, ọ ya emese m kpaa mịkpọ. Dị nnọọ ka flat. Ọ ya dị ọna. Ọkwa bukwuru ebe akịta ọ bukwuru ya. Wala ite biskiti nke m. Mete aka ịgwadoro gị n'anya shadwa gị mma ụlọ nke gị wa anya ọ kwuru ọ Bible kwuru ya Bible gị kwuru ya ị na-agụlụ m egwu ọsọ ma agụ egwu more light gịnị more light okay nnekwu anything na shop a ka mmadụ kpatara ya mmadụ dị kpaka m si gịnị Is your brother be? God forbid.